Igbo ndị ọma na-ege m ntị, ebe m nọ tata bụ na Germany. Anọ m na Berlin, ebe a na-enwe ọgbakọ Global Economic Summit na ihe gbasara agriculture. Since ụnyaahụ anyị batara ebe a, African countries niile, Zimbabwe, Botswana, South Africa, Kenya, a lot of African countries nọ ebe a. Ndị obodo anyị bịara ebe a, ọ wụrụ ndị ugwu, obodo asaa, steeti asaa n'ugwu zitere ndị be ha ebe a. Steeti anọ, atọ na ndị ofe mmanụ zitere ndị be ha ebe a ka ha bịa nụ ihe na-eme. Onweghị onye, onweghị steeti nọ n'ala Igbo, the seven states of ala Igbo, onwedịghị ofu onye si n'obodo anyị wee bịa. Ihe na-eme ebe a kịta bụ na ha bịa sign ya memorandum of understanding maka export ndị ọzọ na-eme in terms of agric and in terms of resources, capabilities ndị a nwere ka ha were mezie obodo ha. O doro anyị anya na obodo anyị dị very rich in agriculture, mana a sị na onye na-anọghị ebe a na-eke anụ na-enweta ọkpụkpụ anụ. Mpụtara m ajụ, kedu ihe na-eme na ala Igbo, na seven states ndị Igbo nọ? Governors anyị niile, commissioner for agriculture, commissioner for finance, kedu ebe ha nọ ụdị ihe ndị a na-eme? A sị na edere ha leta na onweghị nke zara. So ihe ị ga na-ajụ wee na-ajụ onwe gị, ọkwa ekeche ihe a niile anyị pụta ya na-anụ ka ndị ọzọ si eme ọfụma, anyị a na-asị na akpọrọ anyị asị, na akpọrọ anyị asị. Mana onye na-anọghị ebe a na-eke anụ, like m kwuru before, na-eketa ọkpụkpụ anụ. Ndị Igbo kwesịrị ịpụta marakwana ihe ndị ọzọ na-eme, sorokwana ndị ọzọ na-eme ihe ahụ n'obodo anyị na ọhịa niile juru obodo anyị. Imagine fishery, piggery, a lot of investment. Tata ego a na-akpọ aha ebe a awụghị obere ego. Ndị a pụtara kịta sign ebe a. Ama m afụfụ m tara wee bata nwuo na conference a, maka na a nọ na-ajụ, kedu ndị gọọmenti zitere gị? Kedu steeti ị na-represent? Kedu gọvanọ? Ọ I wee manage, wee register as onwe m, bata ebe a with company m, batakwafo ụmụ Igbo abụọ n'ebe a, young boys. Mana kedu ihe m ji ekwu okwu a? Ndị Igbo anyị kwesịrị ịghọta na global politics na ya nọrọ ya, domestic politics na Nigeria ya nọrọ ya. Unu afụgo ihe niile na-eme anyị kịta. Anaghị asị anyị kwarụ pụọ, kwarụ pụọ. Ejide unu anyị na Lagos, edestroy ya. Ya ejide nke a nke nọ n'ugwu Awụsa, ndị ugwu Awụsa na ha akwado ime nke ha ịgbadata n'ala Igbo. Kedu ihe youth anyị ga-eme? Kedu ka anyị ga-esi wee bunye ala Igbo elu? Ọwụghị oge ọwụna ya nọrọ na-eme reactive, eme anyị ihe anyị ebe akwa ka ụmụaka. Kedu na ihe anyị ga-eme? Agriculture, financial, IT infrastructure, a lot of government need ihe ndị a. Anyị nwere ike train ụmụ anyị in IT, ha nọrọ na Naịjirịa na-akpata ezigbote ego, na-arụ ọrụ. Ndị India na-eme ya, ndị South Africa emego ya. Na team m na-arụ ọrụ, enwere m ndị ọrụ from South Africa, nwee ndị ọrụ from Egypt, nwee ndị ọrụ from Algeria, then India. Ndị a na-supply offshore resources, IT government, IT companies na-ewere ha n'ọrụ. Kedu ihe na-eme n'ala Igbo na ya ebidobeghị ihe a? Abia Steeti, Imo Steeti, Anambra, Enugu, Ebonyi, Delta, kedu ihe unu na-eme? Kedu ihe governors anyị na-eme? Kedu ihe commissioners ndị emere appoint na-eme? Enwere commissioner for finance, nwee commissioner for agriculture. Kedu ihe ndị a na-arụ? Kedu ihe mere na ha anaghị achọpụta ụdị ihe na-eme, ihe na-eme ebe a tata? Bịa soro ibe ha nọrọ, sorokwe n'ibe ha sign ya memorandum of understanding. A sị na onye na-amaghị ebe mmiri si mawa ya anaghị ama ebe o si kwụsị. Ndị Igbo, ndị Igbo, ka anyị nebara n'onwe anyị anya, ka anyị mee na ihe ka ndị ọzọ si eme ihe. Ọwụ sọsọ mansion egosiri na Christmas, ọtọkam ọtọkam. Mana kedu ihe ọzọ anyị kwesịrị inwe? Industrial clusters. Onye ọbụla nwere ofu mansion n'ụlọ, biko wetara naanị ofu industry. Ọ bụ na enwe industry na Nnewi, Kedu part of that industry enwere na Arọndịzuọgụ? Kedu part ya enwere n'Enugu? Onye na-eme tomato na Nnewi, onye na-eme the can eji eme tomato, onye na-eme tomato puree, plastic eji eme tomato, onye eke ihe a, ana Igbo niile, sọsọ ofu tomato industry nwere ike inye gị 16 by products. Eke ihe a na ana Igbo niile ka ụmụaka anyị nwee ọrụ. Ọha na eze ndị Igbo, ana m ene ụlọ. Ọ bụghị i change constitution, ọ bụghị isi nwaanyị jee chiwe ụmụ nwoke. Chief Emmanuel Iwuanyanwu, anya ka m na-ene ụnụ. Unu were ihe dịka ọha na eze kwesịrị iwe iwu ihe organization a ga-eji wee kpọkọta ndị Igbo, wee nye ndị Igbo perspective. Unu were ha na-egwu politics. Nwaanyị sịkwa nwaanyị asị. Ihere na-eme m asị onye Igbo na ndị ofe mmanụ bịara ebe a. Ha ruru 13. Achọzighị m ikwu maka ndị Awụsa n'ebe a. Ndị Igbo onwe ha, maka na ihe unu na-e focus on wụ ka unu ga-esi, ka esi egbu our youths, ka esi a burn our villages. Onweghị onye na-e focus on constructive development. Enugu Steeti, jisi ike. Abia Steeti, Chukwu gọzie gị. Anambra Steeti, jidenụ nke unu ji. Mana enidiri mmụọ, enidiri ime mmụọ ka ndị be anyị, ka ụmụaka anyị ghara ịchị anyị ọchị, ghara ịbụ anyị asụ n'ihu. Ihe juru ebe a, African countries juru ebe a, Naijiria bịara ebe a, mana o nwere ndị onye Igbo nọ ebe a? Ndị Igbo, chụọ na ego ojii tupu chi ejie. Ka anyị mụta ka esi eme global politics, mụta ka esi eme domestic politics, ka anyị soro ibe anyị keta oke anyị jepụta n'ụwa anyị. Ala lelelelele.